na-achọ ka o gbuo mụ na ụmụaka na Philippines. Igbo bụ Igbo, biko nụ ka unu were ntị unu wee nụnụ nke a. Ewo ije ụwa ike gwụrụ. Good evening, ma from ebe a. Anọ m Philippines. Biko achọrọ m ịkọrọ gị akụkọ gbasara ndụ m so that ka ibupụta ya na your page kọrọ ndị mmadụ ka m gaa na comment section ka ife ha ya ekwu gbasara my story. So my dad nwụrụ mgbe m dị 9 years old. So mgbe my dad nwụrụ, my uncles, my paternal uncles ancha niile buru property my dad lee were ego ma shop ma ihe niile ma moto ma ego dị na account because my dad nwụrụ at a very young age. Ọ nwụrụ mgbe ọ dị 43 years old. So and my dad amalọ na ọya nwụgwa because ọnwụ just ọya wa ọya within 1 month ọnwụ. And most of those property nwere nke ọ were n'afọ anyị. So mgbe my dad nwụziri, my uncles ahụ were the property and anyị nwụrụ sọsọ ụmụ nwaanyị abụọ. My mom mụtara ụmụ nwoke abụọ na ụmụ nwaanyị abụọ, but ụmụ nwoke abụọ nwụrụ anwụ mgbe my dad ka dị ndụ. So my dad wee mechaa wee nwụọ. So he buru property niile wee lee. So after the burial, my mom nata. So mgbe my mom natazi, nwere ụfọdụ ife dị na ọ gbara aka wee nata. My maternal uncle, sorry, ndị side my mom wee sị my mom o jee nụọ di ọzọ. My mom wee jụ sị na onye ka ọ ya hapụrụ mụ na nwanne m nwaanyị na ọfụgo ife niile ụmụnne my dad mere na ọ hapụrụ ha anyị atagbu onwe anyị n'afụfụ. So wee kpọrọ anyị wee zụwa anyị wee kọwa ugbo na-azụ anyị na school. Anyị njecha school bata bịa na ebe ọ na-akọ ugbo na-enyere ya aka. So otu a ka anyị si wee megide ọ wee zụcha anyị zụọ mụnwa na secondary school because eji m 7 years wee tọọ my younger sister. Nke my younger sister ka dị obele ka ekwu ya n'aka mgbe my dad nwụrụ. So gụcha secondary school wee banyezie school of nursing. Mgbe m banyezie school of nursing wee concentrate n'akwụkwọ m so that o were ọkarịa oge m na-enwe because ahụta m ọnọdụ ya n'ebe m si wee na-apụta. So wee na-agụchi akwụkwọ ike wee nwaanyị na-ejekwa school because ebe m na-eje school na school of nursing dị nso all the same state. So wee ngụcha during weekend na ụlọ jee nyere my mom aka saa akwa m ihe ndị ọzọ. Then before na Monday morning mba ọkada na back to school because ebi m na hostel this weekend na ụlọ jee nyere my mom aka wee mechaa wee gụtọpụ school of nursing 3 years with a license. So mgbe m mechazi nsị ka m chọta ọrụ wee chọta ọrụ to 2 different ụlọ ọgwụ back then at 2016 wee sị na ọsọsọ 20,000 ọzọ sị na 25 ọzọ asị 18 ka ya na-akwụ. My mom wee sị m na ọdaba na ọ beka even the 25,000 m spend chi ya sọsọ na transportation ije dị ụlọ ọgwụ nwere ife m enweta. So we now had a discussion. So I went back wee sị na m eje my degree so that m enweta better opportunity. So initially the degree chọrọ apply ya but I bịa nwezi delay because ịgụcha school of nursing ihe wepụtara mgbe anyị emeriri internship before you can now apply to degree na open university, any university na Nigeria. So mgbe emechazi na wee decide ka m jewezi abroad go do this thing because mgbe ahụ business my mom na-eje ọfụma na ọ nwetara obere savings. So I wee chọwazi ebe m na-eje wee kpọọ Switzerland. Then ọ bụrụ na dị ego Switzerland ebuka as of then a na-asị anyị needed almost 5 million na Nigeria ụdị ego ahụ because budget my mom budget na ọ ya wepụta ife o ji na account ma was I think 1.5. So one of my senior colleague graduated at the same school where contact wee sị m na ya wa agụrụ ya na Ukraine. It's ọma mere m advice njewe Ukraine because Ukraine ịgụcha na Ukraine nata Nigeria a na-enwe nsogbu. So wee kpọọ m Philippines na nwee ike ije ebe a na lot of people na-eje ebe a ịgụ akwụkwọ. So mgbe ọ jụrụ m ya ọ gwacha anyị the fee. So anyị gbakwa ihe niile ife niile na-apụta ebe 2 million mgbe ahụ which was affordable to us. So I wee bidozie the process. Maybe ife bido ajụrụ m ya ma arụ ọrụ ebe ọ sị m na mma arụ ọrụ sịkwa ya ọ ya dị mma because mma na like inyere my mom aka because ọ dịrị easy. Or if I just chọrọ weta my certificate so that I can give my mom a good life nyere ya aka zụkwa nwanne m nwaanyị. Ọ sị m na a na-alụ ọrụ. And myself as naive as I am because as of then I was just 20 years old and got up to school of nursing. I'm not that exposed. Also ihe ma mma wee je school ngụcha akwụkwọ now back to hostel. So I enwere m friends onwere much people say I had no exposure. I did not make any research about ife ọbụla gbasara Philippine or ebi obodo oyibo. So wee tinye akwụkwọ I mere m admission na wee pụta process wee abazie flight wee jewezi wee wetezi Philippines
to my greatest surprise wee jụwa na mechaa admission process banye school. So wee chọta ọrụ na-achọ ebe ma apply ka nchọta ọrụ part time ọ bụrụgodo evening time because school day time ọnwa lọ for where mgbe nka nchọpụtara na mmadụ nwa ọrụ one na student visa ka nji wee bịa. And again obodo a ha dị ekwe nabata foreigners because ha bụrụ that much English speaking country. Ha na-asụ oyibo but ha ọ bụrụ ancha niile na-aghọta oyibo, so ha na-asụ asụsụ ha and mostly they prefer their own citizen. Enyechabe citizen nke ha ọrụ wee fọkwa onye bịara abịa. So ife wee fiawara m arụ na-ama na ejiri nakwa akwụkwọ ka m bịara ịgụ. Onye ọbụla my mom tinyere first important thing kwụnyegoro school fees m. Onye ọbụla fọrọ m na-ama na echi later mgbe gwawa ndị mmadụ na mma akpa isi because while m nọ na school of nursing na be anyị m nọ na-amụta otu esi akpa isi. M ji doll na-amụta otu esi akpa isi and nnatakwa weekend kpaa my younger sister isi. So naturally just mụta otu esi akpa isi on my own na-efixkwa wig. So wee gwa ndị mmadụ na mmakwa akpa isi so wee na-akpazi student isi na-anata obere ego mmeju wee na-eli nri. Ọ na-ejekwa until COVID wee bịa. So mgbe COVID bidoro mgbe ahụ ka m gụchaziri my degree. Then ife wee bịa fiawara my mom arụ na business ya agawago down because my mom nọ n'ugwu Hausa. So and at a point mgbe ịkwụ ụgwọ ahụ bịara yawe ya, so I kwụsịzi ya wee werewezi akwụkwọ. So business my mom wee jewezie down due to one ife men wụ ife gbokwa. A lot of schools closed down mgbe ahụ. Then COVID again wee bido. So ife niile business ya wee je down. So mgbe m gụchara na suppose na but at some that time ego dị na my mom n'aka wee go my sister because my sister etogo banyekwa university. So ego dị n'aka my mom wụ eda wee ji akwụ ụgwọ akwụkwọ my sister na university or onye m ya ka nji ya nata. Na onye m ya ka nji ya nata, that means my sister ya drop out for that semester. So n'anya discuss cha I said mba ebe m agụchago with my own degree na my younger sister too go at least enwego m one license na be anyị ọma ndị mma my sister drop out maka mụnwa wee sị okay o were dị ego ụgwọ akwụkwọ my sister ka mụnwa chetu at least after some month or 1 year save ego nji ya gba flight wee natawa. So after then ọ kwụrụ ụgwọ. Then that 2020 COVID hit here and the COVID hit it became too much na Philippines. There was total lockdown. Ezigbo afụfe bidoro m because onwerozi onye na-akpa isi onwerozi my mom business ya adaga ọ dị etinyezi m ego nje eri because ife focus ụtọ isi wee mee ka nwanne m nwaanyị gụcha skuulu nke ya. So my nwe nọrọ nwerozi so afụfụ agụ wee nye m iwa. So wee pụtawa wee chọwazie ife mmalụ ebe ọbụla mmalụ ma cleaning ma ihe ọbụla ndị ọzọ na-achọ ọrụ. So wee meet onye Nigeria be anyị nwee restaurant. So di m as of now so wee sị ya na mụ na-achọ ọrụ na ọ dịrọ m mfe. So because mgbe COVID bidoro ọ dịrọ chara serious so ha ka business ga na run. So wee bido rụwa ọrụ. So from there mụ na ya wee kpawa wee mata onwe anyị enwee yiwa wee nụba m. So mgbe COVID hit ziri because na Philippines o nwere mgbe COVID hit so bad emezi total lockdown onye ọbụla nọzi n'ụlọ. So mechizi shop. So mgbe o mechiziri shop ya that 2020 ndị ime mmụọ nwa. So 2020 wee gaa 2021 wee gaa. So at the ending of 2021 we lift the lockdown. So dị meje back to business ya. So na-akwadozi because agwa m ya na plan agụchago m ọ ya ka mma ka m nwa naba ebe ọlụ adịla ebe a ka nje chọọ ọlụ na be anyị ọ chukwu m ebere njewe n'obodo oyibo ọ bụrụ ego ji apply ije obodo oyibo dị international exam jee lụọ ọlụ. The most important thing ka mụ anagodo be anyị back. O wee sị m okay plan wazie back to business and mepe restaurant. But the business was not going because onye ọbụla na-achịta from COVID. So ọ dị slow. Esicha na ama nlepụ ndị ọrụ ama nkwụ nhụ ụgwọ. So we had to close it. Ịta na ya nwa ma mụnwa ma nwa. So wee fiawara anyị ahụ ịkwụ ụgwọ nọ na ihe niile. So one of my husband friend wee introduce ya to business ọ na-eme gịnị wee so ya na-eme the business. So due to ọnọdụ na nwere option and ego business restaurant ya nwere ozi ife pụta nụ ya. So he lost a lot. I wee pack ife niile wee dị na shop wee pack ya back to home. O wee bidozi business ngwongwo with oyi ya do dị m makwa because mụ na mụ atụ gwakwa n'ife a dị riski ịma ụdị ihe achọrọ m ya na ndụ m. Ọsị gịnị ka ọ ya emekwa agụ ya agụ anyị onye ya enyekwa n'anya aka because both of us family anyị si nwere onye machiri ike onye anyị ayọ enyemaka si oke biko onye nke anyere anya aka ka isi ebe a nataba onye ọbụla ịkpọ most of them were depending on us ị na-etinye ego back ụlọ.